ekene m unu. Afa m bụ Nwada Amaka Adinno. Esi m n'afọ Igbo Amaka TV, meaning Igbo name is beautiful. For those of you that don't know it. I bidoro since 2020. Mana 2021 anyị akwụrụgo chim. Anyị enwetegokwa NAFDAC number o. Ịchọrọ ịma ihe ọbụla gbasara education, entertainment, movies, Igbo culture. Ịchọrọ ịma ihe ọbụla gbasara maka ya, afọ Igbo Amaka na ebe a for you. Mana nke ahụ bụ akụkọ gbasara ụbọchị ọzọ. Ịma ihe anyị nọ na ya today. Ụmụnne m anyị nọ na Abuja, Sheraton Hotel Abuja o. Anyị nọ na show a na-akpọ Common Sense with Skyplus. Ọ bụrụ na ị chọrọ ịfụ comedians, celebrities ifube n'ụwa gị niile, ha ncha juru ebe a. Ọ bụ Clean the Drunk, Mr. Ibu, Chuks the General, kpọgasịba ha ncha juru ebe a. Ha ncha zuru ebe a. Ọ bụrụ na ị nọghị ebe a ị na-eme isi. Nwanne ị na-eme isi ife. Ịma ihe mere ka mba ime mpụta m ga-akọrọ unu ihe njetere. Just were remote unu chere na m anụ m apụta ụmụnne m. Anụ m apụta. Hey! Kaije. Now, come and say these failures are from reading in the start. Now, see when serious people they read, serious people. They go sit down like this. 3 hours they read, serious students. 6 hours they read. You don't see one failures like us they read. As you sit down, 5 minutes sleep. After 5 minutes, we'll go carry our book. They form like say we serious. We'll go keep on like this. Now, 2 minutes remain. We'll go down like this. Ụmụnne m. Biko gwanụ na ya afọ. Afọ m bụ Okereke John James. Okereke John James. Nke wakwa. Afọ m bụ Chukwu Chinedu George. Chukwu Chinedu George. Yes. Okay. Unu enwe stage na kedu ihe a na-akpọ unu? Stage name ihe a na-akpọ na stage ejiri mara ndị Psalm and Song. Okay. Psalm and Song. Biko ahụ m ihe unu yi ọma kacha nnọọ. Biko na enwe ike kọwara anyị ndị nwe ya. Ọ na-aba ka a rụrụ akwa Aba nature stitches na Aba all the way from Aba ebe a ga-esi mee ya webi. Nke gị nwakwa? All the same place ka a rụrụ ya. Ofu ebe ka a na-arụ. A na-akwa ya akwa na akụ ya. Unu enwe ike ịgwa ikwu n'isi mara nwoke Skyplus. Nne anyị nwa ga-ajụ gị ajụjụ a kedu ka na anyị nwa ajụjụ a ke ka isi mara Skyplus? Skyplus bụ nwanne anyị nwoke gụnwa ka ekuwu anyị onye ka ị bụ? Mụnwa bụ Nwada nwanne Skyplus. Anyị nchawa ofu amabeghị m gị otego mụ na ya ma amatabeghị m gị. Ime oge Skyplus na-aza former flavor mgbe o nwere ntutu abịa kpụọ ya isi Samson and Delilah ke ndị kpụrụ isi ahịa nwa kpụrụ isi ka o nwere ike ịba uru. Nne biko onye kwara gị akwa? Nna m onye kwara m akwa bụ ndị Aba. Ndị Aba kwa Aba Amaka. Anyị amatatu onye o. Afọ m bụ Nwada Amaka. Biko ka obi dị gị taa na agbamakwụkwọ Skyplus. Nna m biko mee nke gwanụ ndị mmadụ okwu ihe common sense pụtara n'asụsụ Igbo. Common sense ihe ọ pụtara wụ amamihe ndị ọchịchị kwesịrị inwe enweghị ya. Amamihe ha kwesịrị iji mee ka obodo a na-aga n'ihu enweghị ya. Ọ ya maka a na-ekwu okwu ka e were ya sujuo ha n'isi maka ma ndị ntorobịa ha na-ekenye ukwu ha amamihe maka 2023. Gị na-esi m itocha keke gas nwa ọrụ ga-enweta ya obi ọdịm mma ya. Nwanna nke nwata. Common sense wụ nwa ntorobịa na-eto eto na-enwebe ebe obi ọ na-agba Benz were native kwajuo everywhere were biro tie ebe a na-edisive onwe ya. Aka ọrụ inwe chọọ aka ọrụ mụọ nwe aka ọrụ iji ọ ya wụ
Skyplus ji na-eme mmemme ata common sense ka abịa bunye ndị mmadụ echiche otu esi awụ mmadụ ka obodo dị mma. Ọgbazi uru iji ụnụ ime sentence with common sense maka na unu ekwuchala ya. Nneche common sense ị na-arụ ọrụ a na-akwụ gị 50,000 ị na-akwụ ụgwọ ụlọ 400,000 ka ihe na-eme onye a n'isi. Chineke nna m ụmụnne m daalụnụ daalụnụ ndewo. Mba anyị ga-agwa ụnụ ụbọchị ọzọ m ga-eme ya m ga-akpọkọ ụnụ. Nyetụ anyị akara ụdị ume gị, nyetụ anyị akara ekwentị gị, nyetụ anyị akara ekwentị gị. Daalụnụ ụmụnne m daalụnụ. Igbo bụ Igbo ịnọchi ya ụzọ. Igbo ndị ọma na-ege ntị. Igbo ndị ọma anyị ekele unu. Aha anyị wụ Maazị oke ọ gwara gị ụzọ kwuo. Aha m bụ Maazị Osam. Aha m onwe m bụ Maazị Song and I wụ Osam na Song. Sam na Song na okwu Igbo tapịa ya. Nwada tapịa ya. Ihe ọ pụtara bụ Sam na Song. Na daalụnụ.